Ochimu gozielu mundinne Olisa Chukwu gozielu n'ụmụnne mụrụ Okike kelu ụwa gozielu ụmụnne mụrụ Mbịali n'olueni gozielu ewu chinwe Ewu mee ewu Chukwu ewu chinwe Obodo ekwelugo na mụ na chi m si eje Obodo ebule egwu mụ na-adịkwa m mma ewu chinwe ụwa m Ụmụ obili Igbo na-etizi egwu ike Obodo ekwelugo Akụ nwa afọ nọ mụ na-ebeli njinwe Ugbu ọzọ nwanne m nọ n'ọgbọ ewu mehie Ụmụ obili Igbo na-etizi egwu ike Ndị eje abụ ọgụ ka anyị si eje na n'ugoyi Ewu mmehie nna m ewu na-enwe Chukwu gozielu m ndị nne maka n'ibe nne na-alụ n'uwe like ume o nwelu nne biko lọta nne gị maka na nne dị ụtọ ewu mee ewu chukwue ibe nne na-alụ n'uwe like isi waba nwa ọkwa nne ka a ga-akpụ afọlụba nwa ọkwa nne ka a ga-akpụ nwa bebe akwa ọkwa nne ka a ga-akpụ agụ ụgbụba nwa ọkwa nne ka a ga-akpụ nwa kudu ọkwa nne ka a ga-akpụ nwa sabụ ụgba ọkwa nne ka a ga-akpụ polisi bụrụ nwa ọkwa nne ka a ga-akpụ nwa
Nabata na eze gị dọkpụ ọ na-ekwe ebe ahụ ka o so na-ayọtakwala anyị ahịhịa anyị wee na-ayọ wee jiri onye nwe anyị ka o jee iji ya ọfụma n'obiri ndụ ya ọfụma n'ụwa ka o jee iji ya ọfụma ife ndị a ka anyị na-ayọ kwena ị ga-eme ya n'afa Jizọs Kraịst bụ onye nwe anyị. Chetanụ mbọsị ọnwụ nke ga-adịrị mmadụ ihe nke ga-abara unu ụzọ ezi omume o Jesu mere ebere o Jesu mere ebere o Jesu mere ebere nabata ya n'eluigwe anyị dị ndụ n'ụtụtụ nwụrụ anwụ n'uche nke ga-abara unu ụzọ ezi omume mere ebere mere ebere mere ebere nabata ya n'eluigwe. Adaje nke ọma wọọsụ ya abịa anyị na ya nwanne na ọ bụ na Chineke nabata mana tupu anyị ekweghị ka ịtara ụdị afụfụ ya ịtara n'ikpeazụ maka afụfụ niile ịtara na ndụ gị wee nwee ike icherịta ụmụaka ma Chineke mere ebere mee ka ụmụaka nekwa ahụ mana ha ekwerọzi ka enye ha nri ka rie ya nwee aṅụrị n'ịtara afụfụ wee zụlite ha mana etu ọbụla o si na dị na ụmụaka agbaka mbọ n'ebe ị nọ Chineke ya agọzi ha mmaji kwuru mmaji n'aha Jizọs.
Okwagine dumu kamo Missy matu no jangwa monteno nko Mama nepele mepele kama noka Hey, onwere fi kwa lukokom Mi wanna go DJ olum Iwe mama neta kwende go Chukubiko gozi Ochie dike mama Na gozi endem Ochie dike endem Chukubiko gozi Ochie dike mama The Maria anthem. Oh, come to the throne of praise.
Ebo ya kesa ni kwa hapo shi. Ile ogo so mungu mana na na ibe na. Kuma na mu ya na ndezo mu. Na bia wa se ka. Ma, I went and said no. But they just come up way up and said they come on. Okay. I will change chair, mobile machines. That work well on the cemetery. I'm going to do that. Mom, do where you do that it will happen. What's in there? Jesu Kristi. Otito dere Jesu Kristi. Biko anyị na-akwado ibi n'ekpere. Anyị achọrọ mkpọtụ. Anyị achọrọ mkpọtụ. Anyị achọrọ nkata. Onye chọrọ nkata ọpụpụ ilo. Ekwe na Chukwu nna ịfụrụ m ihe niile ekele n'igwe na ala. Ya na Jesu Kristi ofu nwa eze anyị. Onye a tụrụ ime site n'ike nke mmụọ nsọ. Amaghị na Virgin Maria. Ọbazụ nke Pontius Pilate. Akpọrọ ya n'obe ọhụrụ enye ya. Osela mmụọ na mbọsị nke atọ. Si na ndị nwa mpụtara ogo n'eluigwe. Nọ n'aka nri Chukwu nna. Onye pụrụ ime ihe niile. N'ebe afọ oge si bịa. Leta ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ike. Naanị n'eluigwe ka otuto dịrị afọ anyị ka ọchịchị bịa ka e mee uche gị na ọ ga-esi eme n'eluigwe. Nna na nwa na mmụọ nsọ. Biko Jesu gbara anyị Jesu mere anyị ebere. Ka mkpebi Bridget, ka mkpebi niile gara aga. Aruzuo anyị agaghị iburu akwa ka wee soro Kena mari jumte na gracia o sebro na yage ene God na si baronina oda si God ma for Jesus Kena mari jumte na gracia o sebro na yage ene God na si baronina oda si God ma for Jesus Tito na wana wonsa Biko Jesu Jesu
Can I marry you to a grassy or someone again? Any God that see Coronina, all that's a woman for this. Can I marry you to a grassy or someone again? Any God that see Coronina, all that's a woman for this. Can I marry you to a grassy or someone again? Any God that see Coronina, all that's a woman for this. Can I marry you to a grassy or anyị na-ekene gị ka e mara afa gị na onye bụ. Afa m bụ Nwose abụ m diọkpara Bridget Nwose na onye a na-akwara ụbọchị nke taa bụ Umu-Agbala. Ka obere ihe agwa nwa anyị maka ndụ mama gị. Mma anyị nwụrụ nwaanyị bụ ezigbo ndụ, bụrụ nwaanyị maara nya mma ọ dị n'ebe ụmụaka nọ. Mma anyị tara mgbe zuru ike anyị mgbe di elu anyị kwesịrị mpe mana ọ kachiri Chineke wee nye amara wee zụba anyị wee tụọ wee bụrụ mmadụ taa. Anyị wee na-enekwana ya anya gosi Ezinne ka ọ nwaanyị na-agba mbọ na-eme ihe dị mma nya akụkụ nya anya na-akọ maka ezi ihe ọ na-eme. Onye obi ejupụta n'ọṅụ
n'ebe mmadụ ibi ya nọ. So my mother bụ ezi mmadụ n'ụzọ nke pụrụ iche. The greatest thing in a woman to value her child or his child and take care of his child. And when the hard time comes, to always do the children and the family, she never divided from. She continued with us until this end of time. And we are saying to her, goodbye, mother. To depart no more. Because my mother is a great woman, and everybody in our area here knows her. That she had a woman to work out in Bambo for what her children will eat. And she got it all. May God bless her and give her peace. In Jesus' name. Amen. Lagos branch. All this and Mary's, Lagos
Bridget Nwose, onye nke isi n'ụwa kpọrọ zuo ike na ndokwa ayọrọ nke a site na Kristi onye nwe anyị. Nye ya ezumike dị ebe onye nwe anyị. Ka mkpụrụ obi Bridget Nwose na mkpụrụ obi na-ekwe ngalaga. Ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa. Ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa. Ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa. N'afa Nna. Aga m agara Chimozi mgbe ndị ndụ n'ime ụwa n'ihi na
onye nwụrụ anwụ adịghị eto Chineke. Ya mere nwanne m, gara Chineke gị ozi ugbu a ede ndụ. Ekwela ka ihe ọbụla gbochie gị ime nke a. Jizọs nọ n'ụzọ obi gị ugbu a na-akụ aka. Ọ sị, nwanne m, mepee ọnụ ụzọ obi gị ka m bata. Gịnị ka ị na-eche? Ị na-eche oge ọnwụ bịara? Nwanne m, mata na ọnwụ adịghị akụ aka n'ụzọ, kama ohere dịrị gị ugbu a iji fee Chineke gị. Ekwekwala ka ihe oriri dị n'ụwa, ekwekwala ka ihe ọṅụṅụ dị n'ụwa, ekwekwala ka ihe ụtọ nke dị n'ụwa lafuwe gị kpere Chukwu. Ekwekwala ka ndị ọjọọ duhie gị, ekwekwala ka ndị ọjọọ nke ụwa lafuwe gị, ekwekwala ka ihe dị n'ụwa lafuwe gị kpere Chukwu. Aga m agara Timoteo, aga m ejere Timoteo, aga m agara Timoteo mgbe ndị ndụ dị n'ụwa. Aga m agara Timoteo, aga m ejere Timoteo, nwanne m, aga m agara Timoteo mgbe ndị ndụ dị n'ụwa. Ugbu a ejikerela m ịgara Chineke m ozi. Ọ dịghị mmadụ ọbụla ga-egbochi m ime nke a. Onye ọbụla jụrụ ese m na be m, n'ụlọ ọrụ m, na shedi m, gwanụ ya na m ejebego ozi ọma. Brọdu Eze.